Akwụkwọ mbụ nke ndị eze, isi nke 17. Elaịja bụ onye Tishbe, onye sitere na ndị nọdụ nke Gilead, wee sị Ehab, Jehova bụ Chineke nke Izrel na-adị ndụ, onye m guzoworo n'ihu ya. Igirigi maọbụ mmiri ozuzo agaghị adị ma ọlị n'afọ ndị a, ma ọ bụ naanị dịka okwu m si dị. Okwu Jehova wee ruo ya ntị sị, si n'ebe a pụọ, chere onwe gị ihu n'ihu anyanwụ, zoo onwe gị na mmiri iyi Kerit nke dị n'ihu Jọdan. Ọ ga-erukwa na ị ga-aṅụ mmiri sitere na mmiri iyi ahụ. Ọ bụkwa ugolo ọma ka m nyewuru iwu izu gị n'ebe ahụ. O wee jee mee dịka okwu Jehova si dị. O jee biri na mmiri iyi Kerit nke dị n'ihu Jọdan. Ugolo ọma wee na-ebutere ya achịcha na anụ n'ụtụtụ na achịcha na anụ n'anyasị. Ọ na-aṅụkwa mmiri sitere na mmiri iyi ahụ. O ruo mgbe ụfọdụ ụbọchị gasịrị na mmiri iyi ahụ takọrọ n'ihi na mmiri ozuzo adịghị n'ala. Okwu Jehova wee ruo ya ntị sị, bilie jee Zarefat nke dịrị Zaịdọn biri n'ebe ahụ. Lee, enyewo m otu nwaanyị di ya nwụrụ nọ n'ebe ahụ iwu izu gị. O wee bilie jee Zarefat bịaruo ọnụ ụzọ ámá obodo ahụ, ma lee, n'ebe ahụ ka nwaanyị di ya nwụrụ nọ na-achịkọta nkụ. O wee kpọọ ya oku sị, biko kutere m nwantị mmiri n'ihe ka m wee ṅụọ. O wee jee ikute ya. Elaịja wee kpọọ ya oku sị, biko wetara m iberibe achịcha n'aka gị. Nwaanyị ahụ wee sị, Jehova bụ Chineke gị na-adị ndụ, ọ dịghị ogbe achịcha nwere ma ọlị, ma naanị otu nju aka ụtụ ọka na okpokoro na nwantị mmanụ n'ite. Ma lee, ana m achịkọta nkụ abụọ ka m wee baa were ya doziere onwe m, dozikwara nwa m nwoke ka anyị wee rie ya nwụọ. Elaịja wee sị, atụla egwu, baa, mee dịka okwu gị si dị. Naanị buru ụzọ mere m ogbe achịcha nta site na ya, wepụtara m ya, ma meere onwe gị, mekwara nwa gị nwoke n'ikpeazụ. N'ihi na otu a ka Jehova bụ Chineke Izrel sịrị, okpokoro ụtụ ọka ahụ agaghị agwụ, ite mmanụ ahụ agaghị akọkwa gị ruo ụbọchị Jehova ga-enye mmiri ozuzo n'elu ụwa. O wee jee mee dịka okwu Elaịja si dị. Nwaanyị ahụ wee rie ya onwe ya na Elaịja n'ụlọ ya ọtụtụ ụbọchị. Okpokoro ụtọ ọka ahụ agwụghị, ite mmanụ ahụ akọghịkwa, dịka okwu Jehova si dị nke o kwuru n'aka Elaịja. O ruo mgbe ihe ndị a gasịrị na nwa nke nwaanyị ahụ bụ nwaanyị nwe ụlọ rịara ọrịa. Ọrịa ya wee dị ike nke ukwuu ruo mgbe ume na-afọdụghị n'ime ya. Nwaanyị ahụ wee sị Elaịja, gịnị ka mụ na gị nwekọrọ, gị onye nke Chineke? Ị bịakwutewo m ime ka echeta mmehie m na ime ka nwa m nwoke nwụọ. Sị ya, nye nwa gị nwoke. O wee kupụta ya n'obi ya, kugo ya n'ime ụlọ elu ebe ya onwe ya na-anọdụ. Ọ tọgbọ ya n'ihe ndina ya. Ọ kpọkuo Jehova sị, Jehova bụ Chineke m, ọ bụkwa nwaanyị a di ya nwụrụ nke mụ onwe m na-anọ n'ụlọ ya dịka ọbịa ka ị mejọworo n'ime ka nwa ya nwoke nwụọ? O setị aka ya n'ahụ nwata ahụ ugboro 3, kpọkuo Jehova sị, biko Jehova bụ Chineke m, ka mkpụrụ obi nwata nke a bịaghachi n'ime ya. Jehova wee gee ntị olu Elaịja, mkpụrụ obi nwata ahụ wee bịaghachi n'ime ya, o wee dị ndụ. Elaịja wee kuru nwata ahụ si n'ime ụlọ elu ahụ kudata ya n'ụlọ, nye ya nne ya. Elaịja wee sị, lee, nwa gị na-adị ndụ. Nwaanyị ahụ wee sị Elaịja, ugbu a amawo m nke a na onye nke Chineke ka ị bụ, na okwu Jehova bụkwa eziokwu n'ọnụ gị.